Ndị ọma, ị mara na Igbo nwere slangs? Ee, a na-asụ slangs ma a na-asụ asụsụ Igbo, mana ọ bụghị mmadụ niile ma maka ya. Mma m gosiri unu ụfọdụ slangs a na-asụ ma a na-asụ asụsụ Igbo. Ọ ya bụ a na-asụ ya maọbụ asụ ịnụ ka a sụrụ ya, ị mara mgbe a sị gị gbaba na mgbe a sị gị kwụrụ. Nke izizi anyị ga-eleba anya bụ kpọkọm. Ịnụ kpọkọm, kpọkọm pụtara ego. Gị ọmụmaatụ na ee, ejikwa m kpọkọm n'akpa m. Kpọkọm ọ na-ekwu pụtara ego, na o jighị ego. O gburu ozu, o gburu ozu. Ọmụmaatụ, nwoke a gburu ozu o. Nwoke a gburu ozu pụtara na nwoke a ji ego, na ihe na-agagharị ọfụma, o ji nnukwu ego. Ịnụ ka mmadụ sịrị gị, nna, gbachaa m ahụ. Gbachaa m ahụ pụtara ka ị nye ya ihe. Nwee nke bịa ịzụtacha ihe na-achọ ịpụ n'ebe ị zụtara ihe, mmadụ asị gị gbachaa m ahụ. Gbachaa m ahụ pụtara nye m ihe na-amị, gbachagodo m ahụ. Nwoke a gbutọrọ egbutọ. Nwoke a ọ pụtara bụ na nwoke a nwere ajọ ego, na o nwere ajọ ego. Ịnụ ọsụgo, mmadụ asị gị, nna, ọsụgokwa o. Ya bụ na nnukwu ego abatago, nnukwu ego a na-atụba anya ya abatago, ọsụgo. Biko tinye ọnụ na ngalaba okwu, tinye aka na ngalaba ịhụnanya, ma tụsakwa ihe onyonyo a ka ndị ọzọ were hụ ya, were mụta otu ihe maọbụ abụọ. Ndị ọma, ka emesịa.